kake ma. Ade mo ma ko apu maka. Ada kwana he wani choro. Da he akwa gwana mi. Ngaji mele ni choro we ma ihe choro na ni take it out ozo na ni let ma na ni we na let us on ni ga na anya ni ho. At least those how when the wine they must to follow once in a while. He take to follow out. He watches them get a see the man in there. Eko lo ku take out na. Eke mana mo ne wuja wo. Ade unu ke take out when do that na cost too much. Yanga na wo ga si. Ya wo ga si de unu ga ga ha mma ga ma sha ha me ozo. Ade unu ke me ga lo ha di. So ihe mere ahụ ịma ya dị mma na ọ na ihe mma na ihe mma before ọ ga ka m na-alụ na mmalị so ihe mere a ga-eji obi ọma na ahụ atachi nwa ya were na ama na-eji ya ka mkpa bọọlụ mara dị ime ya were obi ọma ime mgbe obi ọma mmegbu obi ọma ị na-adị ime na na nwodo ugbo na sef mgbe ọ ga-asị mebi chatara ya n'ahụ di ya ọ dị ka ọgwụ ekweghị ọta a ga-eli onye nke ahụ aga ọ ya dị so ịmalite na-eshi ahụ bọọlụ ahụ ahụcha onye ọla ga ọrụ onwe ya ihe omunusi ga-atụpụtara bụ ọnụ sef ime gị ise ga-eji anwụka so ị na-aga like that ka m wetachi wee wetachi iwu ele na akwa ka igbechi sọnde leta gbechi ahụ thank you basi mo hege mem sebuah sebuah ba na ko ma gwa na o ku wani ne kiss na na bye bye.